Ọnwụ onye otu Kraịst na-enye ndị nzukọ ọbụla ọ na-aga ohere izisa ozi ọma, ya bụ ime crusade na-ebighị posta. Maka na anyị mara na ebe ọbụla mmadụ nwụrụ, na onye ọbụla bịara ebe ahụ ga-egenata okwuchukwu. Enweghị onye na-abịa akpa aghara mgbe a na-enye mmadụ si na amakwa okwuchukwu ma ọ bụ na ya ma n'okwuchukwu. Ọzọkwa, ọ na-enye ndị nzukọ Kraịst ohere igosipụta ịhụnanya na adịm n'otu dị n'etiti ha. Mere na ọtụtụ ndị mmadụ, ọtụtụ ndị nzukọ dị iche iche na-ewepụta usoro ihe dị agha a ga-eme iji gosipụta ndị na-abụghị ndị otu ha na ịhụnanya dị n'etiti ha. Omume dị etu a na-akpọtara ha ndị mmadụ ndị a na-atọghata ịbịa soro na nzukọ ha ma ọ bụ ịbịa soro Kraịst, ma ọ bụrụ na onye ahụ bụ onye na-agabu nzukọ ọzọ. Ọ bụrụ na eburu nke a n'obi, ihe ọ pụtara bụ na ndị nzukọ ọbụla na-achọ iji ohere maka enimozu nke onye otu ha zie ndị na-abụghị ndị otu Kraịst ozi ọma. Mana kedụzi ka mmadụ ga-esi chụpụwa ndị a na-abụghị ndị otu Kraịst chọrọ ịbịa akwamozu maka otu iwu echiri n'ụlọ ụka ma ọ bụ nke ọzọ? N'ime ọnọdụ niile, isi ka anyị na-enye gị ekele n'ụtụtụ. Anyị ekele gị n'ihi ezi ndụ mmadụ itirisi gị n'ụwa. Anyị ekele gị onye nwe anyị maka na dịka akwụkwọ nsọ si kwu, obi zuru ụbọchị ndụ ya niile. Anyị ekele gị n'ihi ohere ọma nke iji wee jiri mama Beatrice gbaa anyị oku crusade. Anyị ekele gị onye nwe anyị n'ihi mmemme niile nke anyị ga-eme n'isi Beatrice isi aga nke ọma. Mana ọ dị ihe mere edejibe nwee mgbe ihe anyị ji na-ewepụta ihe ngosipụta. Tata ọ dị iwu echiri na Anglican Communion Udi Diocese dị n'Enugu steeti. Anyị sị ka anyị wepụtara ya ndị mmadụ ka anyị paratule mara ka ya bụ ihe ọ bụ ihe ziri ezi. Nke mbụ, ọ bụghị na anyị na-akatọ ụka Kraịst. Nke a abụkwa touch not my anointed. Kama na ihe anyị na-ekwu bụ ya bụ ihe woziri ezi. Ọ bụrụ na abịa na Udi Diocese anyị na-ekwu maka ya, onye otu ha nwụọ, ịkpọkwa n'egwu ọbụla na-abụghị egwu gospel band, ịkpọkwa n'egwu ọdịnala na ụdị ọbụla, ma ndị ọgọ si ebe tere aka bịa, ma ndị enyi na ikwu na ibe, ma ndị ọbụla na-abịa ya bụ akwamozu, ijikwa na egwu ọbụla na-abụghị egwu praise the Lord wee bịa akwamozu. Ngwa geenụ ntị. Na mmechi, n'ime diocese anyị bụ Diocese of Udi, o nwere ihe ekpebiri. And ọ dị mkpa ka anyị na-asound the warning. Anyị na-eme ka ndị mmadụ na-aghọta ya. Ọtụtụ mgbe mmadụ nwụọ, otu a Beatrice si nwụ, ndị ụkọchukwu na ndị si Ebonyi steeti wee bịa ili onye nke ha nwụrụ. Elisie ya kịta akụ ogene, elisie ya kịta ekwe mmanwụ. Gwazia m ndị na-enyi. Hallelujah. Gwazia m ndị nwezi dị ozi. Ọ ndị ụka ka ndị omenala ka ndị ahụ iyi. Akụwa ogene nkịta tiri egwu mmanwụ akpọrọ pịana mpụta ihe atinye na rekọd. Ịbụ ndị bịa alụ mgbalụ ha na-agwụ ya. Enwe ndị bụ ọtọ na-egosi onwe ha na ha bụ arụsị. The church will decide here that such thing will not be. Ime ya na wake up in radio ozi, forget about ndị ụka ịgazi n'ozi on Friday. Ime ya after the burial, forget about coming for outing service on Sunday. The church, the diocese is a baby, and it is a standing order. So asị ka anyị jekwasa anya ka onye ọbụla mara ịchọ ndị ogene kpọta ndị ogene ha ka alụ gị ụka ha na-eru gị ozi, no problem, ime ihe ọjọọ. Mana ịchọrọ anya ka ndị ụka bịa, you must keep to the rules of the church. Hallelujah.
dịka egwu a kwuru, ọ bụrụ na anyị kwenyere na onye nwụrụ anwụ bụzi azụ anụ ụka, ihe ọ pụtara bụ na iwu ndị a niile anyị na-eti abụghị maka onye nwụrụ anwụ kama ndị dị ndụ. Ọ bazi n'uru. Anyị ahụ na ọtụtụ ezinụlọ ndị biri ndụ ha dịka ndị nke Kraịst. Ọtụtụ n'ime ha ma ndị na-abịara ha ọgọ na-ama n'eziokwu na ndị a bụ ndị nke Kraịst. Ya mere na enweghị ohere inweta ndị ahụ ga-akpụ dịka ndị ogene akpọrọ ihe mewe ụmụ ihe omenala. Ọ dịghị mkpa itiri ha ihu si biko mmadụ agbakwa na ịgba ọkpọnala, maka na eziokwu amarago na ebe ndị a guzo bụ na etu esi eme dịka ndị otu Kraịst. Ya mere ọ bụrụ na gị dịka ụkọchukwu enweghị ike ịzụta ndị otu ụka gị ka ha na-akpa agwa dịka ndị otu Kraịst, ọ bara uru ịbịa nye iwu dị etu a ma ọ bụrụ na nwụọ, maka na akpọrọ gị bịa mee aja na ara aja. Otu ihe ọzọ na-enye nsogbu n'ihe gbasara akwamozu n'ala Igbo bụ na ọ na-abụ mmadụ nwụọ, nke a metụtara ma ndị ụka ma ndị omenala. Ego eji eme akwamozu ugbu a na-enyezi nsogbu, mana ka ibidogoro na nke ndị ụlọ ụka. Apụtasị gị na o ji ụgwọ ndị gild, o ji ụgwọ ndị gild, o jide ụgwọ ndị fada ma ọ bụ ndị mọda. Tupu ịtụcha ụgwọ niile onye nke gị ji, nwanne ihe ga-apụ gị n'akpa. Mere na ụfọdụ ndị mmadụ na-abụ onye nke ha nwee etu ahụ isi na mba dị iche iche ha nọ goro ndị pastọ aleluya nata ụlọ maka inye onye nke ha, ebe ọ bụ na ọ gakwuru ndị ụfọdụ ndị chọọchị, ọkasị ndị Katọlik na Anglikan, agụọrọ ha na ọ bụrụ na ị chọọ ka bishọp bịa na-ekwe ego one ị ga-akwụ nke a maka Reverend Fada, ị ga-akwụ nke a maka Archdeacon, ị ga-akwụ nke a maka Reverend ịbịa. Enwesị ọzọ ego ka eji egote n'igwe, biko kwanụ. Ụfọdụ ndị ka emeni ọ dịka gasị na enigwe bụzi ahịa, onye jiri ego ọzụrụ. Ọ bụrụ na ị chọọ ịghọta ihe na-ekwu, mmadụ one bụ ogbenye nwụrụ na be ụlọ, bishọp wee bịa nie ya, n'agbanyeghị ma ọ na-agacha ụka anya ma ọ na-eme ihe ekwuru okwu ma ọ dịghị eme. Mmadụ one bụkwanụ ndị na-adịghị aga chọọchị ncha, mana n'ihi na ụmụ ha nwere ego, efu ndị pastọ, reverend, bishọp na archbishọp ebe a na-akwụ na line ka e wee nie ya. Ọ bụrụ na ọ ga-abụ ihe ga-ekwe omume, ndị be anyị ga-aga ịkpọta popu ka ọ bịa nie nna ha ma ọ bụ nna ha nwụrụ anwụ, maka na anyị na-aza ọkwụrụ ọkarịsịa. O kwesịrị inye ya ekele, jaa ya mma, haleluya. Jizọs kwuru okwu sị na ọ bụrụ na a ga-ebuni nwa nke mmadụ enu, na ọ ga-adọrọ mkpụrụ obi nye onwe ya. Mere ọ bụrụ na gị nwa bụ onye ụkọchukwu ekwesị na n'ihi na ndị mmadụ na-akụ ogene na ị ga-atụfu ohere ịgwa ha okwu Chukwu, bụ naanị ihe pụrụ ime ka onye mmehie chegharịa biwa ezi ndụ. Mara na n'uche nke m, ya bụ standing order kwesịgodoro ịnọrọ ana. Akụwa ogene nkịta tiri egwu mmanwụ akpọrọ pịa na mpụta ihe atinye na rekọd. Ịbụ ndị bịa alụ mgbalụ ha na-agwụ ya, enwe ndị bụ ọtọ na-egosi onwe ha na ha bụ arụsị. The church will decide here that such thing will not be. Ime ya na wake up in the radio, forget about ndị ụka ịgazi news on Friday. Ime ya after the burial, forget about coming for outing service on Sunday. The church, the diocese is a baby, and it is a standing order. So asị ka anyị jekwasị anya ka onye ọbụla mara. Okwu anyị abụghị ikwutọ ma ọ bụ ịkatọ onye ọbụla, kama ka anyị dọrọ akọ na uche anyị bịaruo na mgbe ụfọdụ onye na-agba egwu ada ama etu azụ ya si ada. Mana ọ bụrụ na anyị ga-ahapụzi izi ozi ọma ka ndị mmadụ chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume dịka ọ dị na akwụkwọ ndị Anglican Church, mara na anyị nwere nsogbu na uru na mgbe anyị ga-ayọ Chineke n'ekpere.
Chineke na mwekọ nke mmụọ nsọ nyere anyị ugbu a na mgbe niile. dịka ndị bandụ kwuru ọgwụ ndị ụka ekwekwuo na amara ya mere na misa agwụsịana onye ọbụla ga-ana n'udo mana dịka unu mara na ihe anyị bịara bụ akwamozu emechakwara ọtụtụ ndị mmadụ wee nupụ isi wee kụọ ya bụ egwu asịsị akụna ka anyị nwetara unu ụfọdụ n'ime ha bụ nke gụnyere ma ụmụ obi eze na ọtụtụ ndị ọzọ etu anyị gbanara egwu ndị gospel band ndị asị Abakaliki ha na-akụ ncha ka anyị metụkwa ọnwa maka na na-eme ọnwa biko ijikwana mma ụkọchukwu mechara wee nabata ewu na ọkụkọ na ụmụ envelope ejiri wee gaa Thanksgiving mountain service on Sunday maka na anọghị m ebe ahụ biko onye ha ga-adị ka ewe amaghị ya Egwu
dear man, no, not gathering. If you want to buy you gonna yet, if you want to buy you gonna listen. The man, no, you police in a pen, I have follows a manta. When you follow the pen, I have for cigar now. The man, no, I have on a dollar. When you met you, apart from Madonna, but you could take one on our for your mama. When your mamma get busy, when I just again, I got a little mutton. I'm a learning ego. At your belly, I'm a learning the world. I'm a learning I couldn't. And I'm going to learn your money. When you get no one who pop up, but I'm not to a piano. But I know where you pay your mother. When you're not I'm what you do. Don't worry for your worry when they come. If you put me funny, why you will. You can know when you will never. Whenever you need little data. I'm not all the paper. Who come back? I do can live. I'm not all the fire. I'm not young with the data. You want to get you there. Dear man, I'm not getting. And I am an underwork when they make you figure. I am an underwork when they make you figure. But they make it enough to go in your mobile. So an underwork when they make you figure. Brother.